apụtago ndị ike nọ n'ọgbọ ịmana ihe weje wee mee mana ịpasị wisi wee ma menụ gada inego du menụ ifu na menụ na-ebecha come your catch money movement yo Ejyk Nwamba na alusi egwu n'ụbọ ndị ike ebube adago ịmana ihe weje wee mo n'oruonu Doing see get level. When I doing see get level. Show face everywhere go shut down. My person no show face everywhere go shut down. If the money show face everywhere go shut down. If big properties show face everywhere go shut down. Keri yere na yo ego ibo na yo. Keri yere na yo ego ibo na yo. Asima adi frame na yi le komo fonaka. Ole mami yo ti le na fonaka. Madama baba egwu na egwu adoro ganya aye Adam Madeje hey Adam baba egwu na egwu adoro ganya aye ọ bụ na igbo ma egbu n'ọfọ ndị eze ebe anyị igbo ma egbu n'ọfọ na-ejikwa m ọfọ n'aka onye mere ihe ya jide okoro mụọ ma mesi na ịgba gwa ya okwu oke alụsị ibu gị anyị agba ọrụ ya emeka oke alụsị ibu gị ibu anyị agba ọrụ ya emeka mama say ya ayo na go for Ejyk Nwamba